Hey guys, how are you all doing? Guys, it's Igbo song singing competition between Mom and KZ, and Mom here is contestant number 1. So I'm going to start by singing Igbo song for you guys. Let's go there. Aina chagi mao nihi na imarama ịhụnanya gị na obiọma gị juru anya anya ewo inweghị mgbanwe ọ dịghị chi dịka gị ịbụ alfa na omega mụ na ezinụlọ m na-aja gị mma, anyị na-aja gị mma anyị na-aja gị mma n'ihi na ị mara mma ịhụnanya gị na obiọma gị juru m anya ewo inweghị mgbanwe ọ dịghị chi dịka gị ịbụ alfa na omega mụ na ezinụlọ m na-aja gị mma. Let us welcome contestant number 2. Chineke kigwe onye dịka gị, malite n'ọgụgụ eze onye dịka gị. Chineke kigwe onye dịka gị, wabawe eze onye dịka gị. Chineke kigwe onye je ome eze onye dịka gị. Chineke kigwe onye dịka gị, isi wagbanwe eze onye dịka gị. Divine ndewo nwada. Let's go there. Ene jesigo anya natago ekele dịrị gị eze, isi ike ndụ onye ọsọ n'ọba n'ịbata. Ene jesigo anya natago ekele dịrị gị eze, isi ike ndụ onye ọsọ n'ọba n'ịbata. Ịdị mma ezi Chineke anyị eluigwe na-ama ezibe na-abama owe na-azị ịdị mma odogwu Jehova ịmara mma ezi Chineke. Ndị be anyị ndewo. Poya Chukwu n'ọgaza, Poya Chukwu n'ọgaza ga-ekpere nye anyị obiọma. Poya Chukwu n'ọgaza ga-ekpere, Poya Chukwu n'ọgaza ga-ekpere nye anyị obiọma. Poya Chukwu n'ọgaza. Ndewo.